Hapo maka. Atomi ya ine mi na-eti m na nsogbu. Mi na-eti m na nsogbu. Ana m ewetu unu. Nwa gị nwa na ọbụchukwu. Ọ bụ na ị bịara ebe a mmekwu ya na afọ. Chekwa. Onye si na-eti oluwe. Ọmma ga-ahụ adụkwa. Mama agwa gị na ọ nọ n'ụlọ. Gịnị kwa nke ọ na-eti oluwe? Ube ebe anyị na-eti m na nsogbu. Achọọ m ihe anyị. Isi adụkwa ya mma. Achọọ m ihe anyị na-eme. Achọọ m ihe anyị na-eme na-eti m na nsogbu. Ana m ekwu okwu onye na-eti oluwe ahụ adụkwa nne gị. Ahụ dị ya. Ya wee na-eti oluwe. Na aba na-eti m na nsogbu. Ọ pụtakwa ebe a nsogbu ga-adị o. Ọ pụta ebe a nsogbu ga-adị. Odogwu malo bigyo Adomamo Adamamo Adifemo Adomamo Adamamo Acharugamo Iloma baramu na Igbo Odomamu nemo Odogwu nutala Adife Hiro mabawa gyo Ichama nwa ige kuru nwa Ichawa kwego ige bulike Ego na mamihe sinachi Oye chimere sabulugezi ọ dị ka ka president ezunu ba ma kọna tai maka na oke na oke rapụ n'okwu ọnụ eze ndị gbogburu Chekwa ọ dị egwu anụnwa ka nwa ya nwaanyị gwara m na mama ya tiri mana onwe ya meziri o ji achụ m ọsọ onye meziri oge eji chụ m ọsọ ịmakwa ọsọ ọ chụrụ ma ọ bụrụ na o ji aka odo ọ ntụgbu echebi m na mama ya mara agụ egwu amara m na ọ malite egwu a ka mama ya tiri egwu ka ọ na-agba afa ndị big man o gosikwara na egwu aha ya atọ ụtọ ndị nwa ya nwaanyị gwara m na egwu ha drop all everywhere onye amala egwu a nụnwa ịmarakwa onye a mesiri ike because egwu a na ihe ọ gụrụ gosiri that na ihu ọma kpọrọ m ọkwa dị ife ngwa na ebe ijidego nwa gị onye na-ejezi jide egwu ka nje chọbazie ya nwaba egwu download ya ọ ka ya kara m mma eye ma hafụrụ gosiri paasị mụ ka njegori download egwu jide nwa gị ma njide egwu ọkwa adị ife gbachelụ m adị ife